happening now in Abapanike State. Hey, I want to the police or whatever. About 28th of June, we are not begging you, we are not begging, we are demanding that from 28th of June, from Onitsha to Oka, should not be more than 6 police checkpoints. After 28th of June, believe you me, you people will understand why we are called the children of light. After the 28th of June, the whole world will hear our voice. And such protests will be more better than what is yet to come. This is Big Demon! This is Big Demon! This is Big Demon! I think the motor. Please, if you are visiting my YouTube channel for the first time, subscribe with us and turn on your notification button. Hello Biafrans, welcome to Magnetic Gist TV. Good morning, good afternoon, good evening, depending on your time zone, your location, and wherever you are watching us from. Today being the 6th day of June 2026, 666, where the team of Magnetic Gist TV is bringing this news live and direct to you today. Biafrans, yes, a deadline has been given to Tunde Disu, the IGP of police in Nigeria, to know what he's going to do concerning the numerous checkpoints that are in Southeast. All these checkpoints are not like this in the northern part of Nigeria. They are not like this in the southwest of Nigeria. But once you come down to Southeast, you will see numerous checkpoints. And that is what our brother here, Victor, is talking about, saying that 28th of June, this month, is deadline. That if they did not obey it, there will be a massive protest concerning that. Yes, and you can see as well, we are men on ground, Surumoto, the police, the road safety be yard oko, so then moto the police waste oko na baba enugu. You know, in the midst of the realities happening at the moment, all I keep wondering lately is, why did the Nigerian government imprison Mazi Nnamdi Kanu? Sincerely speaking, Allah between God and man. Because let's look at it. All he has said is coming to pass now. We are seeing it. Everybody, is seeing it. When you talk of Janjaweed, when we don't know Janjaweed, when people don't know Janjaweed, you are now seeing Janjaweed. Janjaweed stronger than the government at the moment, as they are portraying. So going by it, let's go by it now, by what has happened. Okay? The fact is, 2 things, 2 basic things. Google it, Google and search. Check all other reference, check and search. He complained of 2 things. 1, marginalization of the Igbos. 1. And secondly, the infiltration of headers into Nigeria that he refers and terms as Janjaweed, Fulani Janjaweed, in his own words. That is how he has termed it. Marginalization now. We're still talking about marginalization now. That is why when you go to the north now, it's very hard for you to sell Peter Obi. Despite the fact that I'm not of that political affinity or whatever I believe is bringing about change or whatever. But the fact is, you can't sell Obi in the north now because there's a narrative that has been passed decades after decades in regards who an Igbo man is. And that is exactly happening till today. Let's talk about the second aspect. The second aspect, which is Fulani Janjaweed. Why is everybody is sinful and in Janjaweed now, which he talked about. Okay, let's talk about what was his method. Was his method bad? Let's analyze that critically now, looking at it. So Biafrans, now you can see that our brother here, Kindi, is asking a very deep question. Why is Mazi Nnamdi even in detention? Because according to him,
he have done a thorough investigation and find out that Mazi Nnamdi Kanu is not supposed to be in detention because he has committed no crime. Listen to him in this video and hear what he said. The whole concept started with a peaceful protest. Peaceful protest. Until Buhari decided to launch Operation Python Dance. Check it if I'm lying. Peaceful protest. Nobody was attacked. Until the government of Buhari decided to now approach it irrationally. And as a result of that, still what can they use to hold against him? Was in regards when he got a call in regards how the police and the army were intimidating them. And he said they should fire back at them too. So, sincerely speaking, in my own concept, I don't know how that can be termed as terrorism. But at the end of the day, this is what it has turned out to be. Imagine you having a peace, because take it or leave it, not just in Nigeria, even in developed nations, when security operatives launch an aggressive attack on people, Allah, the people return back aggressively. So what is wrong in telling your people to return back aggressively? And if you are saying he should go and seek court intervention in regards that, what do you expect when the government that is supposed to respect your peaceful protest is the one now that is launching operation? I hope those pythons are dancing in his grave and durungwa. Allah, I'm telling you, because there would have been a better way to settle this or whatever through negotiation and other means. But that was not done. And this is the same government that is finding it very difficult to launch Operation Monkey or Operation Lion in regards the real perpetrators of this illegality and evil. And let's look at it. Well, the fact is, what are the other methods? We're going to talk about everything here concisely so that people will apportion blame. The next thing now is a sit-at-home order was initiated. A sit-at-home order that as a result of that, a lot of people's rights were violated. Right? Which is of a truth. And a lot of lives were lost as a result of that. But how did you use that now to tie to him because he created Eastern security networks without you actually having a person that you have brought now to say it's as a result of Eastern security network that this man have created, that he told us that when people come out now that we should finish them or we should unalive them. You could not tie that. But at the end of the day, you beat around the bush. You beat around the bush. The fact is, was the method actually devoid of fault? The method was not absolutely devoid of fault. But can the fault now be tantamount to terrorism and treason? That is the question. I wonder what the lawyers are. But the fact is, what do you expect, sir, the lawyers to tell a government? To tell a government, sponsors of this radicality and animality that will make sense to them. The idiots now have incarcerated them, and the fools are still battling with trying to address this. And the last time I checked, I don't see these monkeys actually addressing this issue. Allah, they will never. Because let's tell ourselves the truth. For Nigeria to change, Allah will require a president that when he comes in, will first of all say, it's either my life or a better nation. But the last time I checked, these monkeys are not actually interested. Their life is not even in question. But the fact is,
How do we survive? And how do people keep talking about us? That we were one-time presidents. In this country, we were one-time this. But the fact is, it don't reach every idiot, one at it. na support ndị ala. Gọvanọ Chukwumacha Soludo wee mepee ọnụ si na ọka na ndị Anambra ya atụ ili Tinubu. Na-eche okwuche dị okwu ka ọ were Igbo tụọ inu. Ofu okwu ezugolo gị gwa anyị ife. Mana o gosi na obi gị niile bụ na Tinubu ka ya atụ ili. Fia akwa. Okenye alụlụ ana ka ịbụ. Ọ maka na o nwere ụmụaka gị n'obodo a. Iji na obi na-ekwu ya. Okenye alụ ana ka ịbụ. Tiakwa. Ife niile na-eme n'obodo anyị ni obi maka gịnị? Second term ga-adịgo na assured. You can afford private jet. Ụmụaka gị niile n'obodo Igbo. Onwe ụmụaka gị n'ebe a mba. Mbọsị ọbụla Nigeria ya emegide si na onye ọbụla nọ na politics ya egosi anyị ụmụ ya niile na-eje skuul n'iru ebe anyị ma. Mbọsị ka Nigeria ya dị mma. Ka ebe ụmụ gọvanọ gị nọ, ụmụ president gị nọ, ụmụ prime minister, ụmụ house of rep. World Igbo Congress, how market? World Igbo Congress USA, how market? Iwotagi ife jikwu okwu na need the tools. Imana problem Nnamdi nwe bụ na o nwere onu ike. How do onu ike a nwere? Onye onu ike na-ekwu okwu a na-ene anya ka onu esi ada. Ihe ekwu bụ na o nwere nsọpụrụ. Ada akwanyela okenye ugwu. Mana onye ọbụla na-ayị ala nwere ife dị ya n'obi ọ na-ekwu. Echem na aka iwere okwu ya rapụ omume ya. Rapụ Nnamdi na ọ na-ayị ala mana okwu ọ na-ekwu dị mkpa. I expected you people to do so. Kita ife niile Nnamdi kwuru omego. Ịma na egwu na-atụ gị, ịma nnata from America. Egwu obodo gị na-atụ gị. Ifugo na Nnamdi adaghị ala na-ama ka ọ na-ebu. Mmadụ ada ezu oke. Ọ naghị emechu na awọta. Ndị Igbo nọ na America. Ndị Igbo nọ na America. Unu mala etu nsi atụta billions eji alụ n'ụka. Tụtakwa na ego ka anyị gote ngwa ọgwụ. When Nagwagi, this is a matrix that every of your leaders na aka ajifa una wataro. I was a post video Nnamdi Azikiwe mbosia. Kunu muta ife n'ime. Every of your leaders aka ajifa. They are not independent. They don't have their own way power. Somebody directs their affairs. Everything name no one well on the way. Mgbe na-ejo ka Bible unu kwuru ya. Psalm 115 verses 16. The heaven, even the heavens belongs to God. But the earth he has given it to the sons of men. Is on the sons of men. In obodo Igbo na-aza emi Japan. Ebuka London. But ndị na-awakpo mmadụ awakpogo obodo unu. Ọnwụ nwa na-abịa ife a, ụzụ akwa ya atụ n'ala Igbo. Dee ya ede na ngwa gị.
ụzụ akwa ya atụ n'ala Igbo ma ọ bụ na ejiri okịta akwakọ ọnwụ n'ọnụ ọ bụ na ọ ya ekwe mesị kpaba alụ nche si baba alụ nche o nwekwara onye tụrụ alụ mgbe abụ si ka anyị nwee ndị na-echela anyị nche o wepụtakwara ndị na-eche nche a amarọ m ka usi kpụrụcha ndị nche a gbuo ma ọ bụ amarọ m ka esi kọdị aka amarọ m ihe melụ ma ndị egburegbu ma ndị jelu nga unu ji aka unu kpọta ndị amị a na-egbu ndị na-achụ Chineke emeche ndị Igbo si na ngaramara ya bụ n'ikpeazụ Hadino comes last. Prepare, the drum of death is beating. The drum of death is beating. But do you know the funniest thing? You will not know when the death will come. They will desecrate you. All the ndị a ka anyị na ha bi n'ofu obodo. Uche gị dị ya. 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 Elu m n'obodo ndị nke na ifu ifefa na-akpa amotekun fa ji eche obodo fa nche. Kedu nke unu? Nne gị ejebe ugbo ka ọ pụta akpụ eberie isi were isi ya gbaa bọọlụ eye posie n'iru akwụkwọ mgbe anyị ghọta ife ilu na maka na ị na Amerịka ọma mmetụ gị ka o metụrụ gị o metụrụ nne gị ka o metụrụ nne gị o metụrụ nna gị. Our brother here is also saying the same thing because so many people right now are apologizing to Mazi Nnamdi. In fact, what is trending right now in all the social media is Mazi Nnamdi's old broadcast. Even the Yoruba, the Nupe in the northern part of Nigeria, and so many ethnic groups in Nigeria right now are reposting Mazi Nnamdi's old broadcast of what he said many years ago that is happening right now. You know what? They are even calling for his release. But I'll show you a video of a Yoruba man. A Yoruba man is having issue with Biafra. A Yoruba man said that upon all the things that is happening in the country right now, that Biafran, that Igbo is supposed to drop that name Biafra for the moment and join hands together to make Nigeria a better place, to secure Nigeria against all the Fulani bandits. Then later on, they can now talk about Biafra. Don't worry, I'll show you the video. The video is coming up. It's coming up to play. Then you will hear from that Yoruba man that I'm telling you. Mazi Nnamdi Kanu wagbalo senke na kulungene. Asna onu ahụ bulu ogili aso ye mecha luku ogili lacha. No bo starta. Oh, you bito ka wolom na ndị niile ndị na-ekwutọba aha Mazi Nnamdi Kanu. Hapụtaghị ihe na nke ikpeazụ a na-ajọ mgbaghalụ na-asị biko gbaghalụ nwoke ọma na kịta ka a chọpụtara na ihe niile na-ekwu ka mgbe n'eziokwu ka ọ na-aghọta na nke izi iPhone n'ebe akata onye ahụ Jeffy Farms one of the richest young farm enwelu agripreneur enwe na Nigeria ebe anọ. He never believed a Mazi Nnamdi Kanu for one day. One of the critics of Mazi Nnamdi Kanu. Mana ọ pụta ihe taa na apologize openly. Na ọ chọpụtago na niile Mazi Nnamdi Kanu na-ekwu ka mgbe eziokwu. Ọkụ na aghọta. Onye nke bụ anọ a medical doctor based in America. Ọ pụtakwa openly. Nke abụghị nke asịkwa asọ. Ngwa gezie ntị ka ịnụ ya okwu. But now I'm looking at all his videos. It looks as if this man saw the future. I'm telling you the truth. Everything he said in the past is happening now. In our very before in Nigeria. I'm telling you, this man saw the future. And you know the one where they bust my head? Sunday Igbo, that probably did worse than him, is a chief in Yoruba land today. Militants, this Fulani militant that is causing mayhem in Nigeria today, they are repentant and are in Nigerian military as repentant militants. Guess what? This gentleman is still in prison in Nigeria under
Jagaban government. Is it fair? It's not fair. It's wrong. For some of you that used to say this, your brother Nnamdi Kanu is in prison and the Igbos are doing nothing about it. Let me use this platform to explain and tell you why Igbos are not doing anything about it. The reason why we Igbos are not doing anything about it, because Nnamdi Kanu said we should just relax and calm down. He no want bloodshed. Hausa man na still him brother. Yoruba na still him. So he don't want anybody to start sharing blood just like Ojuku's time. Because if you check now, I tell you, see, if anything happens and Igbos vex, there is no how Igbo go vex when neither jet and no go vex. And una know say the thing where they feed Nigerian na oil, and all the things where they feed Nigeria, they for southeast. Hunger will go. In fact, the economy of Nigeria will collapse to even the level where we say even politicians no go feature. So don't think that we Igbos will not know what we they do. We know what we're doing, but he said he no want violence, he no want fight, he no want war. They get, and we all relax. What they do and by the normal way, make them they do their wuru till the day when I will go pinch Igbos where they will go pinch them. And I will come no say, And I will come no say, Igbos don't be people where they joke with though. Igbos get everything it takes for this country to defend themselves. I tell you, Igbo get the wisdom, get the intelligence, get the money. Yeah, so we gonna calm down. Nnamdi Kanu say we go relax, we go relax. But I see the one that they do Igbos, we they watch you now. We not be say we Igbos no they see you now. We they watch you now. We know, but we just they watch. The day una go pinch, where una go pinch. Not be me fit start but somebody somewhere. I tell you one secret in Nnamdi Kanu. Nnamdi Kanu is Indian. Igbo get 10,000 Nnamdi Kanu. Igbos get 10,000 Nnamdi Kanu. Lolo Nekachimezie made a point, yes. She made a point here that Igbos have to come together. That what is happening right now, we should not rejoice what is happening in the Southwest, because according to her in this video, the Southwest are somehow better than us. Reason is because they are together, they are united. But coming down here to Southeast, we Igbos are not together. We are fighting ourselves, we are exposing ourselves. Listen to Lolo Nekachimezie in this video. Igbo Igbo, ekele m unu Lolo Nekachimezie ni kwa na-ewetara unu ọnọdụ Igbo. Eziokwu m niile amaghị mma ndị Igbo anyị ga-alakwa ije a. Dịka onye ọbụla bụ onye Igbo na-ege ihe anyị aka tụsa ya. Onye kwuo okwu ọ sị na enyi m agwakwara m ga-agwa aka mma karịa enyi m asịkwa nne gwara m. Ị na-aghọta? Ele egwu no warrior ọgụrụ. Ọ sị ọsịkwa nna ama gwara m agwa. Ọ gaghara ịdị m otu a na amarakwala, mana ihe ahụ emere ha m chi ga-emehie eme ị na amarakwala no ihe a bụ egwu warrior. Warning ka m na-abịa na-enye ndị Igbo anyị na lekwe ka anyị nọ na mmiri ncha aba anyị anya. Anyị ga-anọ nga anyị na-adọtụ nwere onwe woru ọ ihe ọ na-achị ọwụ na ya mụrụ ha anya. Ana m na-watch la with utter surprise ihe anyị na-eme na social media. Na the worst thing na nwere ike ime mmadụ onye iro gị mana onye awụkwu onye iro gị ga-aga gị na ya na-amaka aka n'otefe na-eri na ichefu na o nwere ike were gị poison ma ilefu anya. Onye Igbo ọbụla na-amahụ na nsogbu anyị na Nigeria nwa bụ ndị ofe mmanụ. Starting from the kemgbe Nigeria kwara bido to today. Gịnịkwana ka ndị Igbo mere ha anya amahụ. Mana ndị awụ oge ọbụla ha chọrọ iyuzu anyị ha alite yuzu anyị. Ihe ọ na-ekwozi ugbu a ihe anyị na-eselebrate ndị otu ndị sị na ha hụrụ Mazi Nnamdi Kanu n'anya karịa onye ọbụla na-eselebrate na ndị Yoruba ebuwele prọfesi Mazi Nnamdi Kanu na-aṅụ ndị Yoruba ọṅụ na-awakpule ha. Ka m jụọ unu, o wee so hụ wakpu unu. Ọ na-enyere ndị ofe mmanụ aka na-ebusa mwakpu awakpuru ha, uchie mwakpu awakpuru nke anyị. Right now, ndị obodo a sef ka anyị mma maka na nke ha wa na-achị ịbata nke anyị wụ na asaraụndụ gị anyị. Asaraụndụ gị anyị ewere gị aka ọnụ anyị defeat onwe anyị ma onwe anyị expose otu ọbụla ichi chọọ onwe anyị nchi gaa na social media. Ndị sị na ha hụrụ Nnamdi n'anya karịa awụ ha na-eme expose ndị ESN.
ndị si na ha hụ Nnamdi Kanu n'anya karịa wụ ha na-eme ndị IPOB otu Nnamdi Kanu attack yewe anya oye otu ọbụla ihe ọbụla nwe ihe a chọrọ ime security today ime ha ala ndị feel na ha nọ na this part ebupụte mana ndị ofe mmanụ nọ na amụ nọ together ha alụwago nke ha ị gaghị ahụ ya na social media then werezi ụlọ tụkaịrị ụlọ ha kpọpụtacha ụmụ ha ha pụtazie na-eprintere anyị prọfesi Maazị Nnamdi Kanu ha tọrọ nga. In fact, ha pụta ugbu a na-akwụọ enyi gọvanọ of South East aha si na o bunyere George 10 billion were tọọ Maazị Nnamdi Kanu. Anyị ga-jump on that gọvanọ kpọwa ya iyi hapụzie the George tụrụ ya nga. Ndị a na-anapụta ebu prọfesi anụnwa ọha wụ ndị nnọọ ndị ala awụ ndị na-akpọ IPOB na Nnamdi Kanu terrorist. ọha nwawo ndị pushiri ka pronounce IPOB a terrorist organization. Kemgbe ihe insecurity akwa eme ọnọhụ be ha this thing ga-adị long mana iwuru onye Igbo si nwere interest gee ya. Kemgbe ha na-eme enjoy security ha dị intact from Lagos to ị gaghị ahụ ndị amị ndị na-eche ha nche OPC their own local vigilante maka ndị Igbo anyị na-asị na ESN wu a non-government approved security outfit na-ajụ ha OPC owu government approved volunteer force asị dịka akpọpụta na East owu government approved security. Why na the main terrorist organization ama ama Boko Haram na proscribe be ya kamgbo na ọkpa n'ala na enwere agreement ibu jihad ihe ahụ shi from Iran Islamic nations gbara okirikiri continue their Islamization agenda, so Nigeria bought into it. Now the APC party get together will part of it will continue the Islamization in practice hanile on your. Then when agreement Yoruba land is considered as an Islamic nation. Yoruba land is considered an Islamic nation. You know, so already consider when has Islamic nation merge to carry out jihad from Middle Belt to Christians down to Southeast. So, in fact, and that is why you cannot sponsor this unity among us. Now continue with media and divide there, and I now buy into it. So part of here to get Nnamdi Kanu IPOB. What we don't know, when IPOB is one of the biggest movements in the world, if not the biggest movements, because how across 198 countries. That they go, Jana fund there. How no a threat to here hanime. Then behind the insecurity told them how form more ESN. I'm a quick where behind they went to shaking all the maybe the OPC na Yoruba land. Hanawa police. I got up in the police on Olehaburu. I got ndị amị ole ha gburu ọ mere anyị niile n'anya. So until ndị be ha ajakwa hụkwa na enwekwuru uru nke ha bara ihe ọbụla nwe advantage nwe disadvantage ha ajachikwa ha as security wee mee Gani Adams onye isi ha ara nka kamfro that's their warrior their general nwere ike lead ha to war. So ịdakpo ndị Yoruba ọgụ ugbu a ha ga-alụ ya without any problem. Nke anyị abịa ESN gaa na social media ugbu a na ọkwa part of ndị loyalist Maazị Nnamdi Kanu ndị na-akọwa secret ESN nyere na otu ndị ESN ji egbu mmadụ ọkwa ndị otu Maazị Nnamdi Kanu na-eme that thing. Ọkwa some part of ndị otu Maazị Nnamdi Kanu enwe ndị 100 men na nwụzi the IPOB anyị kwesịrị rally round were kwecheta onwe anyị ọha na nwụha ọgụ. Gaa na social media the civil war nke anyị wee bute ego achọ one group n'ime ndị analụ ga-ebu ihe ego the civil war nke anyị ga-alụ ya. Now, anyị ahapụla problem niile anụnwa dịrị anyị makpụọ ndị Yoruba ewere media ha control why wetachara ihe anyị ga-achọ maka ịchọgharị inweta ndị Igbo niile just pụta gwa ha na Maazị Nnamdi Kanu wụ ọlị doesn't matter ebe isi doesn't matter ihe mere nya ha kwuru chụwa gị. So enyere ha ọrụ on social media now ha bido na-ekwulala ha nyejere ndị ala aka na-ebusa the insecurity jidere ha while ndị ala achịkwe n'okpuru na fight that their insecurity while na be anyị agwagbogo anyị already ịga every community ndị Hausa juru ya gba nkịtị na-eche signal sọsọ ihe mere na awakpobe ha anyị wụ maka ndị ESN because ebe m ji akọva na-eze ajụ ndị amị gbara ọkụ ka m hụrụ ọrụ ndị ESN na ihe ndị amị bakwara ebe ahụ wụ ịga chụpụga ndị ESN ka ndị Fulani herdsmen chi ata azụ that report ka m nyere gọọmenti wee fund this attack on me achọrọ m ịma ama m their antecedents and ha agaghị achịkwu m mma sọpọtụ Maazị Nnamdi Kanu mana enwe nke o mere na-adịghị mma nwe ihe m hụrụ o mere na-enye nsogbu m ga-ekwu ya
So ndị Igbo biko ka m gosi unu problem nke unu kwesịrị na-ebusa maka na onye ọbụla meghala vidio ga-asị gbuo enemy Maazị Nnamdi Kanu ada ebu ga-asị na Maazị Nnamdi Kanu wuchukwu ndị Igbo ada ebu so mana ana m ayọ unu ka anyị na-ekwukwa okwu na ihe m chere unu kwesịrị na-emere Maazị Nnamdi Kanu wo inye aka busa ọtọ oge eji apụta and not igosi ya fake love maka most of you abịaghị protest na Abuja mgbe akpọrọ protest wụ ihe onye idere agara m ya most of you abịaghị support ya na court agara m ya 4 times with my money agala m hụ ya na Sokoto so I'm interested na your deranged brainwashed brain so mana ọnwụ na ị ga-ege ntị na-ege ntị ka m kpọrọ unu ihe na-eme na be anyị so hapụnụ ndị ofe mmanụ ka ha lụwa ọgụ nke ha ka anyị kpaa na ka anyị ga-esi wee cheta onwe anyị n'anya Igbo lee na ihe dịsa wa brọda kwuru ọnwụ onye amị Amerịka o so na ndị ahụ esendịrị ihe lee na ihe ọ gwara anyị biko ndị Igbo unu gee ntị biko onye ọbụla nụrụ ozi ya biko jisi n'ike gbasa ozi ya ka o rute onye ọbụla bụ onye Igbo ntị na agwọ nọ n'akịrịka nsị na agwọ nọ n'akịrịka ndị ISIS swap na ndị Fulani ha nọ n'ime ọhịa ndị Igbo right now tiam na-agwụ n'okwu ya na ha na plan ka ha bịa mee Igbo land attack ịma mkpọtụ na-eme na Yoruba because of ụmụaka ya na apụrụ ha nọ n'ime ọhịa anyị otiam na-agwụ n'okwu na ọnụnụ ya ihe a na ha ga-eteke ya serious ihe a na-eche ewu Maazị Nnamdi Kanu ga-apụta taa echi ịpụta gwa ha na this gọọmenti wụ na emere attach ihe niile na-eme n'ụlọ ha ji Maazị Nnamdi Kanu kwere anyị ọnya maka ha ma otu eji like ya so onye a na-ekwughị maka otu a ga-eji gbuo ụlọ Nneka Chimezie ma otu a ga-eji gbuo ndị ha perceive gbuo DOS ma otu a ga-eji gbuo ndị perceive gbuo enemy ha ga-ebu ya ha eteke ya serious mana imagine echere m maka nnwere onwe anyị ka Maazị Nnamdi Kanu jiri pụta ọ bụchakwa maka dị nnwere onwe ka m kpọkwara ụlọ ọzọ bụ na unu ga-ege ka m kpọrọ ụlọ ọzọ bụ na unu ga-ege ndị Yoruba ebidogo defend onwe ha ihe awụ ndị arịrịọ ndị Awụsa ka ha na-ekpokọsị ha ebido red wabe ha ndị Awụsa ọnụ ọhụrụ ya ha ebidogo na-ered ndị Awụsa ọbụla nọ on their street ebe ha ga-ewere anyị divert our attention mgbe anyị kpọwa ihe ụgbọala anyị na ndị Awụsa alụwa ha sụkwa anyị na ndị Awụsa isi ha si n'okpuru na-alụ ọgụ dịrị ha nụ ndị Awụsa jikwa ebe anyị o anyị adala ọgụ nke anyị ihe anyị na-alụ ọgụ ya awụ lekwanụ ihe awụ nke a na m plerewu ebe ndị Yoruba na-akwado ịga ọgụ baa ọhịa aga m rịpọtụ ihe ndị amị mere n'eze agụ apụtala m rịpọtụ ọ na nwa okorobịa ahụ ndị amị gbara ụlọ ya ọkụ na-enwe ihe o mere gba shọpụ nwe ihe ọkụ na-enwe ihe ọ chọrọ na detention kamgbe 15th of May enweghị onye na-ekwu ya ọ dịdị necessary because awụ Maazị Nnamdi Kanu ka a na-ekwu maka ya ọ dịghị necessary lee ndị Yoruba edile anyị ọrụ werezie Maazị Nnamdi Kanu na ha nwere ịkpọghara ya anyị nwalacha ebe a ihe a na prọfesi si Nnamdi Kanu na ndị Yoruba kpọpụtacha anyị so ha na-ebu ọta ka eburu ya nwaanyị na ha ebughị prọfesi a mgbe a na-atụ Nnamdi Kanu nke ọ na-aga prison ọkwa ha awụ ndị nọ na social media na-ehit up the polity na-akwa anyị terrorist anyị na ha na-alụ now in what has our control brain now ha set arala ihu to hey Nnamdi Kanu kwukwuru ekwu nyezi anyị ọrụ anyị nyere ha aka na propagate insecurity nke ha now on social media while ha shi n'okpuru na-ebu egbe gọọmenti ama stop ha these people na-abụgasị egbe na at the state act security why na president anyị move be ha military na their land kwan ebe insecurity abatala no the military no ba anyị bụ those rehabilitated Boko Haram so nke anyị wụ overnight ka a ga-eme anyị ya ọnwụ na ya eweko ọp obodo ọbụla ala ga achọwa ihe anyị na-eme ma ọwụ ebe ọ bụ na ndị ESL bụ ndị nọ down na-arụ arụ lekwa na ihe Awolowo kwuru ihe awụ ihe Awolowo kwuru ihe m ji wee wepụta okwu Awolowo anụwa bụ ụnọma na ka e wee wepụta Awolowo na nga ka Chukwuma Nzogu na ndị otu ha ji ga mee queue after the queue gịnị ka Awolowo mere ya apụta tọn ya hụ na ọ ga-adị war with ndị Hausa ndị be ha ga-anọ at advantage ya wee ji war against us so ị na ndị ala arapụtakwana ụnụ ka ụnụ na ndị Hausa lụwakwa ihe awụ onye ahụ ndị ahụ ekidnapụrụ ụnụ ọma na enwere some of our youth aja na Bahama arrest innocently
ha nọ na prisons anyị na-achọkacha ha achọ anyị adịghị ekwu maka ya because ndị ofe mmadụ nwe press agaghị bring guy to it. Ọgụ anyị nọ na social media anyị nọ na social media agba onwe anyị were ya jikọọ aka ọnụ kwube ihe dịrị anyị a ga n'olu anyị mana a na-ewepụtara anyị topics ga-eme anyị kwakọ anyị isi ọnụ kama anyị ga-alụ ọgụ dịrị anyị na-alụgbusi onwe anyị tata ha na-alụ ọgụ dịrị ha. M ga-akpọrọ ọnụ finally ebe my sister kpọrọ nke ebe emere ndị mmadụ kidnap na ọgbọrọ dịka nwanne nya anya ndị anụ ụdị nke a because ndị na-akọntrol anyị media agaghị ekwezi anyị unless kwa motem na-agagharị ụdị mmadụ m gakwa dị a m hụ ndị kidnapụrụ enye the report. Ihe a na-aga na-efe na social media ndị si na ha hụrụ Mazi Nnamdi Kanu n'anya once ọ na-awụdo ndị ekwu maka Mazi Nnamdi Kanu they won't carry it. Mana ihe awụba anyị ka emere ndị a kidnap anụmaji echedere m ma ihe Mazi Nnamdi Kanu ji pụta ọnwụ maka nwere onwe maka na ihe m na-ele anya na anyị ga-anọ nga anyị na-ebe Nnamdi Kanu ndị Hausa gbakpara nara anyị ala Igbo so geenụ ihe nwanne anyị nwaanyị. Ihe a na my sister na-ekwu owu ihe m tigidere mkpu ya anyị wee tinye vigilante insecurity wee laa n'ala Igbo. Ịma na insecurity alaala ya ekutela ume tiwekwe Mazi Nnamdi Kanu ndị Igbo ka m gwa ụnụ Mazi Nnamdi Kanu awụgo onye ekwere ndị Igbo na prison ka anyị were na-eme mkpọtụ na-alụso onwe anyị tizie anyị confusion n'ime na-alụgbusi onwe anyị ka anyị hapụ ịconcentrate. M wee na-ekwu na anyị nidiri concentrate nọrọ ofu ebe na-ekwu okwu a wee na-akwado ndị IPOB let the government come and arrest me because ọnwụ na ha gbara nkịcha ha proscribe hụ iswap na Boko Haram na ndị niile na terrorize Nigeria ya wuo otu n'ọrụ onwe ha na-enweghị ndị ha na-enye nsogbu. ESN nọ n'ime ọhịa according to them and enwebeghị obodo m gara before ha atọ ESN n'aka ama m aha ndị a na-akpọchi Igbo bụ Igbo nkwụcha ndị na-akọ iri n'ụkọ iri ndị na-eme atak mewe atak mana ihe m na-agwa ụnụ na ebe m nọ ka ụnụ pịa aka na tipa bụ aja. Ị nwere eziokwu niile dị n'ihe na-eme n'ala Igbo anyị ga-eme ihe ka anyị nwee ike ịgbaji onwe anyị olu. Ọ bụrụ na e nwere ebe Mazi Nnamdi Kanu ji mehietụ mmadụ ka ọwụ a ga-agbaji ya olu anyị agbajie ya olu then ị gaghị abịasị m na ọwụ my leader and yet we cannot bring him to scrutiny. Anyị enweghị ike ileda anya mmadụ ka ọ bụ born to make mistake may observe certain mistake wee tinye ọnụ ka e wee correct ya ọwụ na this mistakes is not observed how are we going to correct it? So Igbo bụ Igbo kulite na mara anya hapụnụ ndị ofe mmanụ na prophecy ha ma ka anyị tinye na arụ tinye anya mara ihe anyị mee. Bye. Ndewo. Biafrans, now this is the guy, the Yoruba guy I told you guys about. So this message to my Igbo brothers and sisters, I take God beg una need to slow down. Una need to really slow down, and this is very important because it's becoming something, and it's very dangerous because whenever Nigeria, first of all, Nigeria na country where they very hard to unite. Most times, when they unite Nigeria, na pain, na conflicts, na crisis, right? So I don't notice say whenever Nigerians are united in pain, in crisis, like in situations like this where there is so much tension in the country, Igbo people always wrongfully want to push their own Biafra agenda, which I think is wrong. Because at the end of the day, you know what that thing they do? Look, Nigeria feel unite now, so insecurity is a problem. Let's try to fix it. From south to north, east to west, everybody don't get this one mind, one vision, say, okay, there's insecurity, people want to finish. And then they begin to see for the internet, say, okay, now Igbo people are not pushing, that's why we need Biafra. Biafra is the only solution, you know, Nigeria must divide. When una start to begin to push this narrative, when una start to begin to push this sentiment, we begin to lose mileage. We begin to lose mileage because at the end of the day, it be like say get one sensor where the back of every Nigerian person head. Once you don't talk about Biafra division, no matter the goal when everybody don't fight before, people start to withdraw. People start to second guess. People start to begin to see real issues as propaganda. I don't really understand. There's time for everything.
Igbo bloggers need to calm down. Not be every security challenge we face as a country becomes an avenue to push the Biafra agenda, because whenever you do this, you miss out. You miss out on everything, because at the end of the day, you will not get that Biafra at that time. People no go just automatically say yes, Biafra is the solution. What just happened is people just begin to shut down. Because you need to understand that the Biafra issue, not only una traumatized, people from the Nigerian wing were also traumatized. So people no want to hear that thing too, because they feel like they also lost. They also went through pain. Not only Igbo people lose during that Biafra war. People were not there interested. Other Nigerians also lose. So there is a national trauma surrounding that whole, civil war. So whenever there is a crisis, conflict in this country, and we don't unite us, don't bring that Biafra thing into it. Because even though you genuinely feel that that is the solution, at that moment, it creates another form of division, and it begins to water down everything. Not just the reality. It waters down everything. People just begin to see reality or say, yes, there's really insecurity. Then they begin to second guess. I've been able people propaganda be this. I've been at this. And people begin to pull out. People begin to, now, you know this thing. Because Nnamdi Kanu talk about most of these things when they happen. Yes, we all know, we all heard the message. So what is the point? What is the point of starting to bring it back up now? A lot of people like Nnamdi Kanu but never support his division message, simply because he used propaganda also. Because his message was mixed with propaganda and reality. But a lot of people, they cannot support you once there is a propaganda in your message. And that is the fact. So whenever there is a crisis like this and you start bringing Biafra, civil war, people go automatically start to zero the whole thing, say, okay, this is now Igbo propaganda. And then we lose mileage, we lose everything, and the conflict remains. What do you benefit by telling us that Nnamdi Kanu said it? What do you benefit? Do you think that will not make us want to divide the country? No! So it's a lose-lose for us. Because at the end of the day, that will water down the whole pressure. You will not get the Biafra from it. Nigeria will not divide, but we will still remain in the mess. I beg you, slow down, pipe down on the Biafra push now. Pipe down. Let everybody see. If Nigeria go disintegrate, it go disintegrate naturally. Without mentioning Biafra, people go just start to go back to their village. People go just start to come up for it go just disintegrate without talk about Biafra. So calm down. Let's use this one voice of there is conflict, there is insecurity. How do we deal with it? That's my 2 cents on this issue. Thank you, Biafrans. Thank you, everyone watching this video. Remember to subscribe with us, Magnetic 6 TV, for we remain the best. Let us interact in our comment section. We all love you. Bye. Share this video.